Onye ga return on bright price for only. Abasoro m ga. Abasoro m ga. Nya mba n'aka license nji wee lụ gị. As long as a license apụrụ m n'aka, you're not leaving this house. Agwa n'aka ke gị. License elufuru ka mgbe ada mere njọ. Ka mgbe ada mere njọ elufuru emie. Akpala m nkata ka mgbe. Arịgo ubieme egbuo m. Poverty na-efe efe. Ọjị. Akụnụba na-efekwa efe. Olu? Mama on ya. Ele boga na SM. Muna kurubo bi di mulon. Le di mulon. Ụlọ mpa mutara mpa kuku gị o. Mpa ihe ụlọ aja ma ndị mmadụ agama. Mpa ga bịa go to block. Mana bi gba nkwụ ndị nga anya betiri ego alụmako. Yara ka ikpatara ego. Yara ka ikpatara ego alachiba alaje. Ndị m boku na ehu n'elu. Ngwa no so wadero Mmecha ga gwa m ga return on my bright price. Hapụ akpa anụ aka ka m buchi ya akpa anụ m ụlọ. M ya bụ ihe dị bụ ofu ga-eme kịta. Metụkwu ya aka kama m ga-ahapụrụ gị akpa kama m ga-ahapụ akpa mgbatịa ndị akpam si ga-ebu ozu gị kịta ahụ ọta ka ejechi apa gị elu elu a ga-apa gị elu elu eletrik waya adịghị n'isi na ihe ga-ashọk gbu gị na ya ma hapụ akpa anụ aka na enwechiri ike hapụrụ m akpa hapụrụ m akpa Augusta si n'ebe a pụọ ndị mọchụarị ga-abịa ibu ozu gị ebe a na ahụ a ga-ebu ozu gị na mọchụarị ndị akpam si ga-ebu gị na n'isi ebe a pụọ Papa, biko enweghị mere gị wetu obi ala gwa m ya. Enweghị mme nne eme. Just one reason ke imeji iji ba n'ime kitchen kwụchara nne nọ n'ite ahụ. Ke mere gị? Agụrụ gwakwa m ugbu a ka esi m dị. Ka ihe gbasara m ihe ga-eri. Gịnị mere na m agaghị ekucha nri? Agụgụ gị gaa na kitchen gaa siri ihe ga-eri. Onye bụbọ ị ga-eba. Mama, onye gị na-agwa nwa gị nwoke? Ọgwa naanị m n'ụwa enwekwa onye ọzọ nwekwa naanị m. Mama, mgbe m bịara na kitchen gache ke nri ahụ. Nri nọ nga ga-ezu mụ na gị for 1 week. Enwe onye ọzọ ezuga. Ọ naanị m. Iwepụta obi gị nnọọ kụcha anyị na-epake n'ime flask a. Mama, ọgwa gị nwa na-achọ m okwu. Ọgwa gị nwa na-achọ m okwu. Mama. Ego nwa m. Gwa m nnọọ eziokwu si n'ala ala obi gị. Ị hụrụ nwa m baba ụwa n'anya ka ọ bụ na ịhụ ya? Hapụ ihe ị na-agbagharị ọhịa ya. Gwa m nke bụ eziokwu. Mama, nwe ihe na-agbagharị.
Babu wa na-enye nsogbu. Ọ na-enye nsogbu mana alaikiri m ya nwatakịrị. Ya, sọsọ like ka like fọrọ ya n'anya. Ka ihe a pụtara na ọbụnụ iwebi mkpebi. Obi ga-adịghị na ya na. Mama nwu ya. Okay, ka m gwa gị eziokwu. Ahụrụ m Babu wa n'anya. Mana mama Babu wa na-achọ ịma mama ya. Ọ na-eletadịrị m anya. Ọ na-ele m anya n'ihe ọbụla gbasara ma gbasaghị ya. Mgbe ọbụla ihe Babu wa. Ọ ya na ụmụ nwaanyị akachala nka na ụmụ nwaanyị ajadu. Ịhụkwa na-eko. Mama m ihe m ga-emezi ka agwụla m. Ọ ya nwe isiokwu m o. Ọ gwa ihe nji ihe niile ji na-emetụ m n'ahụ. Ana m ajụla mgbe niile ugboro ka m na-eche ihe nchicha eme akpọ ejuwe esi. Ọ pụtara na enweghị nnọọ agbọghọbịa nọ n'ogbenye ka ọ na enweghị nwatakịrị ahụ ruru ala o nwere ike ya asị m onye nke ya chọrọ anya ga lụọ karịa ụmụ agadi nwaanyị na ndị shibe dị ha ma ụmụ nwaanyị ajadu ọ na-aga akpọbatara m ebe a. Nwere ike o. Ihe na-eche m echiche ama m ihe mere ya eme o. Chineke a ga-ekwe. Hello Tidi. Aka m gị ndụ. Nnọọ. Ka ị chọrọla ịbịa. Ọ dịkwa n'ere? Achọghọ m gị bịa. Chọghọkwa n'unu bịa. Achọ m nwa gị nwoke bịa. Ọ mana m na-abịa. Ịnụkwa. Ị chọghọ m bịa. Chọghọkwa n'unu bịa. Ị chọghọ anyị bịa. Na ị chọrọ nwa m nwoke Baba ụwa bịa. Gbaga m. Ị na-anụ ụda ya? Ana m anụ ụda ya. Ekwere m si chọrọ nwa m bịa. Ka ị bukwe na akpa buru ngwongwo m bịa ele ihe ọ pụtara. Ya ka m na-ekwu na abịara m ka nwaanyị a na-alụ ọhụrụ. Biko, Babu wa gwa gị na ị na-alụta nwaanyị ọhụrụ. Babu olekwa ihe na-akụla bandị azụ. Ana m like Chudi ebe. Augusta. Ihe na omekwen. So Ọ ji ekwe dị kwenu. Ele chi hapụ ụlọ dị gbara bịawa ka Baba ụwa alụwa. Ọ gịnị na-eme? Ọjị. Ma ị ga na-adịkwa no current na-adị current ego dị. Mụ na di m agbasala. Ole eshike mere. Kamgbe tetete. Kamgbe m kwụrụ lụgharịa di. Ba he loro de sokwa nwa mbịa ma omenala n'isi. Ma ihe m na-ekwu ọkụla gaba ndazi ọgwadogo. Okay, ị bịara alụ di. Ma m ga-aleta m ọnọkwanị. M kpọrọ na ya. Ana m abịa. Chere m, ị ga-alụ di alụmaya alụmaya. Ilio. Akata warm n'ala. Shagha warm n'ala. Augusta. Ilekwara onwe gị na mmiri before pụtawa. Ilekwara onwe gị n'ugegbe tupu gị amapụta. Ị ma na ịdị ka ekpo. Ịdị ka ezigbote ekpo. Ị makwa ụmụaka ahụ gị n'ụzọ ha nwere ike ịrụ ọjọọ n'abalị. Ekwesịrị ha ịta ụjọ because agbara m agba. Chai! Ihere emegbuola m. Ihere gị na-eme m. Maka Chineke nna ma ọ nwụrụ na n'ụlọ mmadụ m ga-ewere ihe kwụọ gị n'isi ga-akụba gị sesi n'isi m imi si ga ebe na-ama ihe. Oke ị nọ n'ụlọ mmadụ, anọ m n'ụlọ di m. Wow! Therefor raise power to 4. Now we raise power. Can you raise power? Ike need kwesịrị eguzobe ọkọchị. All power belongs to God. So raise their power. Eke happy to hold it now. There is a power, power, power. Just I see we kill the eggs.
That I chọrọ S, but say I got your town Z. Z for zebra. Then 4 plus 1. Then 4 plus 1. For 4 area 1, 5 now. Then 6 plus 6. Good. So, yeah. Hey, Margaret, I go. $13 plus that. 1380 get 30. 13. Iri abụọ na isii. Iri ụta. Kwa ụta ugboro abụọ ya wole 20 ya wụ iri abụọ. Iri na iri abụọ. 13 ịtọ. Aka m like ya na-ewu. Iri ugboro abụọ. Iri ugboro na abụọ. Ya wụ gịnị iri abụọ. Na-eweta hụ atọ ma atọ tikọta ya na ya wụ isii. Itikwasị ya n'elu iri abụọ ya wụ iri abụọ na isii. Ifugia. Ure nna nne m. Alili na-ebe nwanne ya onu. Alili na-ebe m onu. Ifunugo na nwata nwaanyị ga-apụta etu a nenebe kene m nne m nenebe m etu ndị. Wee welu ife niile a na-akpọ love na shawa na-egosi nwatakịrị a na m ọfụlụ ya n'anya. Ego spend go n'isi or gift. Nwatakịrị a na-enemanya ka onye yi azụ akwa. Ya nne-ekwu side osi side na-amị ka omeka lọ. Ọ chọrọ dị tụnyelụ m ọnụ ncha. Ọmasịkwa m ife m ga-eme alili n'ebe m onu. In fact, ọ ya bago m arụ bụ ya bụ ije. Ịnọkwa. Na ihe nke kwuru otu ọ dị o. Ịgbakwala ya egwu uche. Ese. Kezi ihe na-eme ka mmụọ nsọ ụlọ Chukwu. Filo ozikwe gị nwa. Ịgbala ya egwu uche. Enwere ụdị egwu uche ọ ga-awa gbaa this boy a na-akpọ baba ụwa. Hey! Ihe ga-emenụ. Gị ma ga-asị ọ wụzikwe gị nwa ka ihe a na-eme n'aka gị. Nne m ọ bụ na o nwere ịdị egwu ọzọ nwee ike ịgba. Gwa m ka ntebele ya. Maka na ife na-achịkọla ife nwa bụ. Nya kedu ewelugo m onwe m gosi. O nwere ịdị ife nwata nwaanyị nwee ike imelụ nwoke nna eke emerọ. Nya ya ligide onwe m okwu ka nna anya ya lere. O nwere nke nna emerọ ka o dubata ya. Ọ na-agbakọ ụkwụ yara. Gị nwakwa wụ Philo of all people. Okay, trust. But as they know na village a na-emezi ka na nwa ọkwa gị nwa o. Trust ma n'iru moto jiri eju mmadụ anọrọ ya n'ebe nwata anọ. Anwago m okom. Nsi n'aka nni osi na na-amị ka omeka lọ. O kwere ekwe. Gị nwa nwechachara opportunity karịa onye ọwụwa. Elizabeth alụgo di. So gị nwa onye nwere opportunity ịlụ this guy. Enweghị ihe kwesịrị stop gị o. Ị kwesịrị imesi ihe ị ga-eme. Baba ụwa ma o bughị ibu ya chọrọ gị bịa n'ụlọ gị abịa biri sawara gị efere ịma na steeti be. Nne m nwa na-agwa gị gịnị bụ ife a m ga-eme nnọọ baba ụwa nke nwatakịrị a m fugo ife ọ na-eme ọ nọkọta ọ chọrọ m bịazi akwakwute m n'ụlọ. Nne m ịmala ife ọ bụ biko gwa m. Cheka ngwa gị. Adị m enwere ofu mkpụrụ fọmụla ị ga-eyuzuru baba ụwa o buru ibu ya so gị n'azụ. Nne m nyenụ m fọmụla nwa. Ịma na ọhịa kwụ ntị anaghị eghewe ọnụ owere akpa otu. Aga m atapụ gị na ntị. Gbabanụ m ozugbo biko.
Babuwa nwoke ike. Babuwa echeta ebewe. Babuwa di nwaanyị isi mkpe. Otito niile, ijama niile, ma igbu isi ala bụrụ ka naanị gị Babuwa. Asị m ka m bịa kelee gị. Cheta. Eleghị chetara this afternoon iji agụ recite the litany of the Blessed Virgin Mary. Di nwaanyị isi mkpe. Enwere sị ka m bịa rịọ gị. Ana m n'ukwu obe gị taata sị ka m bịa yọọ gị ayịyọ. Kwuo ihe chọrọ ikwu mesie ebe a pụ nwere m all this time. Nsogbu anọ. Babuwa lee ya. Ikpere m abụọ nọ n'ala. Nna ayọ gị o di nwenu m, di nwaanyị isi mkpe. Biko hapụ mama aka. Achọọ m ịhụ gị n'akụkụ mama ọzọ. Biko ka m na-ayọ gị Babuwa. Mana inwe dị ihere na ndụ gị. Ịmadị inwe dị ihere na ndụ gị. Elebe mma gị na-ayọda ayọ biko. Nwaanyị gbarala ụka na-enwe ahụ dị ihe eji eme. Ịmana ị kwesịrị gị ịhụ m otu a gị buru ajọ ekele na-epraise m Babuwa ekele dịrị gị for becoming my mother Lord and Savior. Ekele dịrị gị imewado ka mma m nwetu at least ka mma m dịtụ ka akpọwadị ya na ọnwa nke ọwụ. Iwu nwoke ibe m. Abịa m nga ka mụ na gị gbawa egbe ọnụ. Biko m na-ayọ gị is equal to warning. Warning ka m na-eshi gị. Let this be the first and last time m ga-ahụ gị n'akụkụ mma m. Nwa nwa ahụ okwu gị ihe m ga-eme gị ga like m. Ihe agwa warning ka m na-eshi gị. Nne gị nyere na monopause. Nwaanyị ọfọrọ nte monopause atagide na-etagbuo oye. Eledi ihe nọ n'ahụ nne gị asef o ji pụta gị na-eti mkpu ha akpụzi ahụ gị na ahụ nne gị nne gị. Oke na-eme nwaanyị na-enwezi ihe eji eme. Monopause tagburule. Nne gị monopause ya kwụsị taa. Ijụkwala onwe gị ajụjụ ihe o ji wuru sọsọ gị nwa ka ọ mụrụ. Akwa nne gị agwụla embryo ya ewuru oghe ya werezi ahụ dị weak kọka ọ ga ofu ihe nwa mụpụtara. Ị kwesịrị ịdịdị lucky self. Akwa nne gị ọgwụrụ taa. Nne gị ọbara monopause today. Ijikwa onwe gị sị ele ihe o ji oke ọ bụrụzi emecha eme elu m ala ya amụtazie gị amụghọzi ọzọ. The last egg standing ọ ihe iwu. Last egg nọ na embryo dị weak. Placenta adịla weak. Body adị weak. Even akwa ejiri bọpụta gị dịkwa weak. A ga-amụ nwoke ya mụtakwuo nụ nwoke ngwalele na ya mụọ na nwoke. Babuwa gị si nwoke gị si na-ekume kwara ha igwuru ọzọ. Isi adịghị mma bi n'ọsọnụ ịma ihe echemi nwoke kwe m nkwa na agụmahụ gị n'akụkụ Eliza nne m ọzọ. Kwe m nkwa 1 2 mmadụ aka 3 akabo. Babuwa! Baba! All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip